tubelu. Welcome on oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu ọnwa jaja ndị okenye ga-adị fọnda mbaki, ndị oche ga-adị fọnda mbaki. Fọnda sikala aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka dịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Ụtụtụ ọba na ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. A sị na ụbọchị taata bụ afọ ga-afọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Maka ndị ọbụta abụ izi ha na-afụ m, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite, afọ ndị chi ọzọ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple dị na-agba afọ mmiri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị, ya na ihe ị kwesịrị ịma gbasara ịkpọtụ chi gị n'okpesi. Trying to have statue, understand, or an artifact of your chi, the spiritual guide, your guardian angel. And ihe ị kwesịrị ịma gbasara ịkpọtụ chi onye ụwa gị n'okpesi, Dibia na Dibia. Onye ka anyị ji bịa n'ụbọchị taa. Gee ntị. What you will learn today will change your life. Yes. But before I get n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th, last year for 14 days. Emesịa ya na June 19th, emesara ka je chụọ aja kpee ire ọma na mmiri n'afa ndị niile so na ya bụ aja wee chịkọta ya. Ndị niile so ekwe na ya bụ aja ga-enwetakwa ihe onyonyo maka ya bụ aja ụbọchị a chịkọtara ya na ụbọchị a malitere ya. Echefuna na ya anaghị esho ihe ọrụ na soshal midia, nọọsụ ndị so na ya bụ aja ga-enweta ya. Anyị anaghị esho ihe ọrụ maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị ji maka ya bịa.
yes mana sọ ndị sonye na-acha ga-enweta ya bụ onyonyo ya bụ ihe kwesịrị ịma. Den nke ọzọ si bụ ọ bụrụ na achụsị anya bụ aja throughout ọnwa June achịkọta na 19th mana throughout ọnwa June anyị ga na-agọrọ ha ọfọ na-akpọkwu ndị njelu nke Chukwu ndị na-eri oke na June. It will interest you to know na o nwere ndị njelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma n'ọnwa June. Ịma na agba June a achọrọ m ka mbọsị mma akọwalụ gị ihe omimi dị na ọnwa ọbụla maọbụ n'ụbọchị ọbụla ga-abịa ọ nkụzi dịrị onwe iche mana ka nwa ọkụgoro na-etu anyị na-eyuzu Roman calendar like tata bụ Saturday bụrụ ụbọchị afọ bụ ụbọchị ndị nna nna anyị ha ji akpọtụ the early beings, mmụọ ndị na-arụ ọrụ n'ikuku like salamander and the rest of them. Ndị egere na ndị mbụ ụbọchị ndị etu a ka ndị nna anyị ha ji akwanyere ha nnukwu ugwu. Ụbọchị a ka eji celebrate ha maka ngọzi si n'aka Olise pụrụ ụwa wee na-abịa. Maka na mgbe anyị celebrate ha na-agọzi mmadụ maka na Chukwu Okike nyere ha ọpawa ịgọzi ihe niile o kere eke. So and tata bụrụkwa ọnwa June. Ọ bụrụ na m jee for with Roman calendar agwara gị maka afọ kwa eziokwu tata bụ ụbọchị Saturday. Ụbọchị taa ka ndị Rome ji worship their Saturn god. Ọnya ka eji akpa Saturn day. Ịghọtara ebe o si wee bido? Yes. Agwara m gị ụbọchị niile a dị na ahịa ụbọchị. Ndị Igbo nwere ahịa ịnọ n'izu ọkwa eziokwu. Ụbọchị ahụ ụbọchị ndị Igbo ji ekpelu mmụọ the four cardinal point. Mana ndị Rome ji ụbọchị ndị a na-emụọ ya after ụbọchị ha ji worship their own god. Maka onye eriri eri ịmara na m ya ekwu maka ndị eriri eri ha front and back ọkwa eziokwu. O nwere ndị eriri eri n'ụka ọbịa mana ha mụrụkwa na this Roman calendar bụ ụbọchị eji worship mmụọ dịbe ha. Maka o nwere otu onye bụ onye nteje yes ndị afọ ha nwa eke asị na nwa eke bụ afọ arụsị chenji eto Nwachukwu ebe ọ na onye ahụ onye eriri eri maka na ọ ghọtara how things work. Onye lere nkịta goro enwe ihe ntụfu ka nọbie mmadụ ọ na-agbara ahụ ike ụkwụ ya n'ọsọ ikiri ụkwụ gị ya agbakarị ya n'ọsọ. So then ịmarọzi na June a enweghị m lecture enyego m lecture about 3 years ago ije na my YouTube channel early stage. Yes ekụzikwo bịa na Facebook ka Facebook eruo na the carrygo the almost 7 years. Then ebe m kọwara gbasalụ all the days in a week. Ebe m kọwara gbasalụ January to December here what they represent in Georgian calendar. And onye akpatalụ adị m eme Ogbuefi Eze-Ana Ugochi Dibia na-eme new moon ritual. You know why? New moon ritual is following the Georgian calendar. Nke ọ bụ Pope Gregory the 13th founded ya. Onye ka chọrọ ije na maka taa nkụzi taa dị iche. Mana nchọ ka m digress obere ka iwe ghọta n'ọnwa June n'ụbọchị ha ji worship their deity called Juno, who the wife of Jupiter. That Juno a na-ekwu okwu ya is a queen. Yes, it's a female deity called Juno, wife of Jupiter. Etu anyị sikwa enwe alụsị be anyị asị n'ogugu bụ nwunye ụlas. Etu a kọdị. Mana ndị oke eriri eri they will throw their own father's own. Embrace ndị ọchị ma ọ na-edide onye ahụ ya front and back. Juno bụ arụsị na-eweta ọmụmụ, na-eweta nwa, na-eweta ihe akụ akụ ihe enwe ọ ihe ọ na-alụ ụba. Juno ebe a ka esi wee nweta June.
ọ nkụzi nọrọ onwe iche ka ha bụgoro maka ejebe ebe ọzọ. Ihe m na-achọ ịkọwara gị bụ na nkụzi m bụ ka mkpọnata ụmụ ọdịnala Igbo ka e appreciate what you have. Yes. So ihe anyị ji maka ebe taa n'ọnwa Jun a enwere ndị anjelu nke Chukwu na-agagharị na-eri aja n'ọnwa Jun. So ọ bụrụ na anyị ndị mmadụ sonyecha na aja, anyị ga-agụgide ọfụ na-akpọkwu ndị anjelu nke Chukwu present their prayer request to the entities of powers na temple ka ọ maka meela ha. Mana anyị agụrụ ndị na-eshi oyibo ọrụ na soshal midia maka ọ bụrụ ihe anyị bịara anyị abịara maka soshal midia abara kata abara ghọtara ya. So ọ dụrụ necessary. Then nke ọzọzi bụ so ọ bụrụ na ịchọ isonye na aja, ihe ị ga-eme ewu forward ọrụ m 3 prayer request gị, mee donation token to the account number ka anyị present ya prayer request to the entities of power in the temple ma chụọ aja dị iche iche n'isi gị n'ọnwa Jun a ka ị nweta ngọzi ọnwa Jun na-enye. Mba ejila ngwa eji ma wee na-akọwara gị then nke a bụrụ ya. Nke ọzọzi bụ m chọrọ ịkọwara gị bụ ọ bụrụkwanụ na ị chọrọ ịda watch our Nollywood movies, true life stories. Our movies are very unique. Jee na Ugochi tubelu movie productions, ebe a ka ị ga-eji na watch our movies. Please don't forget to click the bell for notification and subscribe. Ị na-enweta more updates. Yes. Ọ bụrụ ihe m chọrọ ka m kụwa maka ya. Then ọ bụrụ na ị chọrọ ka a gbaara gị afa mmiri emi ma ọ dị chọrọ isonye na ya na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa, tata ọdụ ị nwere only 2 days isonye na ya bụ aja. Chaja m na WhatsApp aja mbụ niile na aja ịpụta ihe maka na ịdị idiri ka ịdị menụ connected to an altar. Ịdị ka a na-ekwubi okwu n'isi ụbọchị. I understand some of you ọzịrị na mba ọzịrị adịghị create time for you pay attention for your spiritual thing. Mana ịdị ka a na-ekwubi okwu n'isi. So echi isonyere na aja ọnwa Jun, chacha m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị bịa. Sorry. Gịnị ka m dara ịkọwa taa? A gwara m gị na chi onye ụwa gị, don't allow anybody to split it. Ana m ekwu ya na-ekwusi ike. Chi onye ụwa gị is one. Don't allow anybody to split it, chi gị and onye ụwa. Once they split it, they will be asking you to feed your chi and feed your onye ụwa. They are targeting your pocket. Chi onye ụwa gị is unit. You are incarnator and the mmụọ so gị, they are one. Ọnya kpatara n'ọdịnala Igbo ịkpọtụ chi onye ụwa mmadụ, ife ịkpọtụ chi onye ụwa mmadụ n'okpesi, a na-enwe ikenga sochi. That ikenga sochi represent the forces na mmụọ so onye anwa. Then the other okpesi represent ya onye ụwa. So mana 2 of them are one. Ọnya kpatara na ịfụ ndị ma anya ya, ọ bụrụ na edebe ikenga chi debe ikenga okpesi, then they were here like aqua, bind their hand out together because that one, you feed them together. Don't allow anybody to be splitting it. Because the game is your kubuna. I go more to spiritual books. Here will spiritual guide. Do come up on her guiding angel. Mano will order spiritual beliefs on their own, their spiritual guide. Whether by their spiritual guide, or their guiding angel, or their chonyo, they are the same. You hear them, Pavona, this being is the closest being to you. We are not that for what I attend, I did not attend. I said, now we hear there for more. Now, the closest being to you, only when I communicate to the other regions in anything concerning you. So, chonyo wage must be closer to you. So, then chonyo wage will to the other forces, so, so. And as a matter of fact, when they are growing spiritual level, you are attracting more forces. If you know we hear this. So as you mature, come more entities in the sogi. I digress too much now. I'm not going to before. Then, of course, I say, Chono Waga will you can get
ya na mmụọ ọbụla sochi gị. O nwere ike igbu mmiri, o nwere ike ịgba arụsị, o nwere ike ịgba other entities of powers ndị ga-enyere gị aka na ndị otu and their spiritual associates ndị ga-enyere gị aka wee dee ude na ndụ ha. Ịghọtara ya? So mana ihe na-achịkọwara gị ha bụ one entity. Mana ihe ọzọ chọsiri ịkọwasịrị ya bụ ọ dị very wrong ịkpọtụchi onye ụwa gị n'okpesi trọpụ ya na be dibịa. Ana m abịa ka nkọwala ka mma alụ atụ okpukpere niile nọ n'elu ụwa na-akpọchi ha. Ụfọdụ na-akpọchi ha n'anyanwụ, majority na-akpọchi ha n'anyanwụ. Ụfọdụ na-akpọchi ha n'ebe dị iche iche, mana ọ bụghị ebe a ka m chọrọ ije maka ya. Mana si ka m were ndị ụka Rom maa atụ, ha kwenyere na chi ha nọ n'eluigwe, mana ha kwenyekwalụ site n'okwu odido dị asọ, word of mouth, na chi ha bụ Jizọs ha na-agbadata na achịcha produced by Reverend Sisters. Achịcha na-ekoghị eko is bread, only that na-etinyere yeast, so rice na rice. So that thing ị na-eri as Holy Communion actually flour. Ịghọtara ya? Now, o belivuru na ọ bụrụ na okwu bi okwu na chi ya abịa banye na ya bụ achịcha ahụ oji anọgide ya bụ ebe ọnya batara na okwucha ya n'okwu ahụ obido jeneflet barịa ebe ọ bụla adọbarị ya amụnyere kandụl. Now ọ bụkwanụ na o buru ya na-aga ndị masaba na-akụba ya, ọkwa na otu ya monstras bulie ya elu, ndị ụka niile a na-aba ahụ. Ọ bụrụ na o mesikwa denụ o jebe na oburie oruo na chapel, o mee ya expose, ndị ụka eje ebe ahụ na-ada n'ala na-ekpe ekpere na maka na ha believe na-akpọtụgo chi ha na chi ha nọzi in their midst. Ihe the mindset eji kpọtụ ya etu ahụ bụ ka ọ nọrụzie in the midst of the people, ka ndị mmadụ bịa na-ekpere ya. Ịghọtara ya? And nghọta dị etu a dịbụri n'ọdịnala Igbo. Onye abatara ndị Igbo ndị gbagburugboo ji wee kpọtụọ njelu nke Chukwu na ụdị alụsị ka ndị mmadụ je na-ekpere ya. Ịghọtara ya? All that concept a ka ndị ụka ọbịa ji bịakwa chekwa build their own, ka enwekwa ebe wụ rallying point, ebe ndị dị faithful na-ejekwa na-ekpe ekpere in order to counter original one dị bụ adị n'ọdịnala Igbo bụ okwu mmụọ ndị mmadụ na-ejebu na-ekpe ekpere. Ịghọtara ya? So a na-akpọtụbu mmụọ na artifact, a na-akpọtụbu mmụọ ankọ mmụọ one place. Ọdịnala na-emebi ya, ndị ụka Rom na-emekwa ya. Now ọ dị possible mmadụ ịkpọtụ chi ya n'okpesi, mana ọ of a purpose. Example, ọ bụrụ na ị n'obodo oyibo, ịnọ mba dị anya, ma ọ bụ na ịnọ Lagos, ọ bụrụ obere ka ibi na be mmadụ, ma ọ na ị na-asụkọta ụdị mmadụ, ị nwere conducive environment. It does not make sense gị bụ ije kpọtụọ chi gị n'okpesi in order to confine ya chi in an artifact. Kpọtụọ chi gị dowe ya na be dibịa. O make no sense. O gosiri na ịghọtara how things work. Example, ọ ka gị mma na ị na-akpọtụ chi gị n'anyanwụ, chụkwa chi gị, chụọ aja dị na ya, yọkwazie ka ọ nọnyere gị mgbe dum ebe ọ bụla ị na-aga. Ka m gwa gị reason ndị ọ bara uru bụ ịkpọtụ chi ha n'okpesi ma ọ bụ ịkpọtụ mmụọ n'okpesi. Ndị ọ bara uru bụ ndị nọbe nna ha, ndị dibịa. Like n'ụtụtụ a, o nwere ọdị ihe ga-eme ihe ọbụla mụ na gị na-ekwu ga-awa ọkụrụ, ma ma eburu ụzọ si na be m gbatụgharị elu ebe a na tempụl, mma eje gudoro mmụọ ile nọ na Ugochi tụọ na tempụl, gudochara ha bifo onwe dị ihe ọbụla mụ na gị na-ekwuzi o wee na-aba. Ịghọtara ya? O nwere ihe mụ na gị na-ekwu na-aba na ma ọ bụ na m eburu ụzọ je gudoro ha n'ụtụtụ. Ịghọtara ya? Now the purpose eji wee kpọtuo ụmụ mmụọ niile a nkọ ha na tempụl bụ ka ha nọrọ ị na awa mist. Ndị a niile bụ ndị njelu nke Chukwu, mmụọ nọ n'ikuku. Ịghọtara ya? Ọ bụrụ na ndị nọ na mmiri akpọgotara n'elu ala,
ka ha nọrọ anyị nso ka m were temple maala gị atụ chi onye ụwa m nọ dị ya and the other entities of powers nọ dị ya. O nwere ọtụtụ ndị mmadụ na-eweta prayer request denụ na ahịhịọ dị iche iche na etu o si wee dịrị ha ma petition ma ndị chọrọ ka mmụọ nyere ha aka mmụọ na-apụ apụ. Ihe mmemme bụrụ those petition prayer request eje m na temple jedebe ya kpọkụọ entities of powers gwa ha sị ya na nekwanụ ekpere ụmụ mmadụ, nekwanụ ahịhịa ụmụ mmadụ na ihe ha na-ayọ ka unu meela ha, nekwanụ ndị a na-anara oke ha, nekwanụ ndị na-agba mbọ ha na-agba mbọ ka ha na-agbata ihe, nekwanụ ndị na-alụ ọrụ ka ha na-alụta ife. Present their prayer request because those entities of powers akpọtụgo ha agụgo ha na ya bụ ebe. So ọrụ ha bụ ịda agagharị na-eme mma na attend to people's needs on daily basis. So ihe mma wepụta ụtụtụ eje ntụ oche onye ụwa m afa tụọrọ ya nzu maka na nzu bụ ife ọma, tụọrọ ya enyo derụ warịa ọjọọ ụtụtụ maka na o wetara ọchị wetara ndụ na ndụ m ya adị. Ndị friends of the temple and children of the temple ya adị tụọrọ ha nkwụ ọkụ ike wee dị ha wee na-alụ ọrụ na temple. Mmesịa all this devotion then I present them prayers of my spiritual children all over the world to them. If one of the entity or reason for calling them and anchoring them in artifact able to have the essential maka na ka ha nwee ike nọrọ in the midst ka ha wee nwee ike nọrọ ebe a day to day na-azụ ndị mmadụ na-atọ ndị mmadụ na-agbụ. The same way ndị Roman chọọchị ga-esi kpọtuo Jizọs ha na chapel, ndị mmadụ a na-eje ebe a with their prayer needs. Ndị mmadụ a na-eje ebe a with their prayer needs. So by so doing a ga-enwe nnwere onwe etu a ifere ya. So etu a ka esi akpọta. So ọ bụrụ igbo onye ọdịnala na ịnọbe nna gị ụtụtụ ịkpọta oche onye ụwa n'obesi fine idebe na be gị ịkpọta ụtụ ga tụọrọ ya nso tụọrọ ya elu kpegharị ya ịghọtara ya. Ọ bụ nkwanụ na ịnọ Lagos mana na be nna gị na nwere conducive environment ebe ọ ga-aba akpọtụ onye bụ chi gị agwa edebie dị a ijiri aka na-agọdoro chi gị na-ekpere chi onye ụwa gị. O nwekwara mgbe ị chọrọ ịgbago Lagos isi ya chi onye ụwa na nna agbagokwa Lagos na mma abata in 3 months time or 4 months time ka mmekọ bịa fidie gị ọba before mbido ime dibịa. Abụ m onye ọdịnala yes before mbido ime dibịa. Mgbe anwa enwere ebe m wepụtara na be nna m na rum ebe m dobara chi m na-eme mgbe anwa mbata abịa m chukwu agha kpere ya tụọ nzu tụọ edo mee mmanya chọọ ịchụ aja chụọ m ha aja gboro ha mmesịa ya anawarakwa m Abuja. Nnọgidekwa na Abuja anọcha na Abuja megide anatakwa m. Ifuru ihe m na-eme nọchakwa na Abuja anatakwa m. Etu aka m si emie etu aka m si emie etu aka m si emie. So mgbe m na-eme ya etu a ọ na-aba efuru ya. Mgbe m na-eme ya etu a ọ na-aba nnọkwa mfilu na orugo n'oge m eji bịa chukwa chukwu echiri m maka esi Abuja na tabịa chukwu kwachi m magụkwa maka na Abuja ebe m bi mgbe anwa abụrụ be m efuru ya. So ọ bụrụ na ị nọ Lagos chie ịkpọtụ chi gị na okpesi fine and good. Ma ọ dị n'obodo ọbụla ị n'obodo oyibo fine and good. Ịbata ijiri aka gị akpọtụọrụ chi gị na okpesi iburu ya jee ebe ị chọrọ ka ọ dịrị ịgodori ya wee si chi m na nnọkwara mba Spain n'ọkwa Spain ka m na-achị nachi ma ọ na nnọ Port Harcourt na Port Harcourt ka m na-achị nachi ya. Biko duru m jee durukwa nnata na-anọnyere m mgbe dum ka nye weta ihe ọma dị na mba wụnata n'ụlọ na m ga na-emekwa mkpụrụ anata mbịa chukwu gị agrimenti gị na chi gị onwe onye ọgbasa imesisie ya etu ọnwa maka na ịgwa gị ya ebe ị na-eje maka nwata gwa okenye ebe ọ na-eje gwa ihe ọ ya ekwu na oruo ịgwa gị ya ebe ị na-eje by so doing ị nweziri ike ịhapụ ya ị na-eje n'ọnụ ịbajiri aka bịa chukwu ya nke awaba. Mana iburu chi gị ịgbọtụrụ n'obesi jedụọ na be dibịa what is the essence? Kere essence ya na ọ bụrụ na gị nwere onwe personally na ịnọrọ nso adịdị maọbụ ị nwere environment ebe ọ ga-adị no problem. Ihe ị ga-eme ewu a na-akpọtụrụ chi gị n'anyanwụ a na-akpọtụ ya n'anyanwụ
mana ọdụ ụtọ na-emara ike dị n'anyanwụ ọnya kpatara o ji dị oge asị na ike anyanwụ adịrị. So anyị na-akpọtụrụ ya n'anyanwụ na-echukwara uchi gị ọbara then ịgwazie echi gị na ọ bụkwa na ị nwee conducive environment na ị ga-alaiki ka ịkpọtụ elu obesi ka gị na nọrọ ụtụtụ ọbụla ijekpọ ihu ọ bụrụ ehi ijekpọ ihu mgbe ọ nasọ gị ijekpọ ihu ọchi ugo ọ bụ ịghọtara ya ọdọrọgụ nso ọ maka mana egwu ya si ya na nkịta na enwebụrụ conducive environment na ọgị na mmadụ na squat na ebe ị na-adọrọ conducive dị afọ naanị ị ga na-akpọ ya n'anyanwụ na-egburu ya anọ emepere gị ọnọdụ gị balansị ya ka ịkpọtụzie n'anyanwụ ka ịkpọtụzie fisikal ọbara mana nke m nwa dị agresị bụ ịgbọtụ oche ọjọọ ụwa gị ijeje ndị dibịa tọbara ya ndị dibịa and ị akọlụ ya eche onye ụwa gị one place then what's the essence ebe ọ na onye bụ ibu ka ewu na-eso inwe ijewala ọ pụtazie n'ụtụtụ je tụọrụchi onye ụwa gị nzu tụọrụ ha edo ebe ọrụ na-etu anwụ o si atụ ha nzu na edo na ha nọ na ha nọ dia instead of onye ụwa gị focus the attention to gụnwa ọ dọrọ n'ebe onye ahụ adọbara ya o nwere ụdịdị bụ ihe eje ruo ịfụ na ọ ga na-eme ihe in essence na ibi nna chi onye ụwa ga na-echukwasị nye nwa karịa gị nwa ebe ọ na ọkpara nkụ ahụ siri ngwere bịara ya ọrụ it doesn't make sense imechi edo ya na be dibịa it doesn't make sense it doesn't make sense maka na ihe abụchi onye ụwa gị so ịkpọ ọ bụrụ ị chọrọ iwu na ịchọrọ ịkpọtụchi onye ụwa gị kpọtụọ ya ndị obesi dị na be gị yes then ọ bụrụ na ị nwere ebe ọ ya adị kọwarụchi onye ụwa gị si ya na ị nwere ebe ọ ya adọwa obesi na ị ga na-akpọtụ ya n'anyanwụ na-egburu ya anọ pending mgbe ị nwetara ebe dị ihe adọbịa n'okpesi ụfọdụ ndị dibịa ụrụ na-anabata ka a na-adọwa okpesi na befe awụ ndị mma asị na ha ghọtara ma ọ na ọka bụ ndị bidoro ọfụ na-achọ customers imagine mụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu nnọkọta ana m akpọtụchi ndị mmadụ n'okpesi for what enweghị space ebe ọ ga-anọ maka na o nwere ụbọchị ya in a single day efidi echi onye ụwa mmadụ ndị ụfọdụ up to 7 people so ọ bụrụ na ndị nwa ya n'okpesi ya nwa ị maa na ị na-eyihe na ya ngwa hundreds of them in 2 years hundreds of them in 3 years hundreds of them ị maa na-eme na ebe ị na-eji n'okpesi netwọk so gịnị ka m na-ekwu na ya ọ bara uru ịkpọtụ ya ana m agba gị eziokwu ọ bụrụ na ị bụrụ dibịa ma ọ bụ na ị nwere edo conducive environment ebe ị ga na-anọ ọ ga-anọrọ gị ị na-atụrụ ya nzu every day ọbara uru na-akpụ ya n'anyanwụ ọ wutere m ghọtara the power of the sun ka m gwa gị mkpesi ị na-achọ ịgwa nna chikwara emere ha ihe like ụmụnna anyị ndị na-eti isi dara and other religions okpukpere dị iche iche ndị na-anchorite in their altars and their temples ihe niile adịpendị n'ebe ya level spiritual level gbagota ọfụma ị marụ na ị ga-aghọta ihe ahụ kwuru ọfụma ọ bụrụ na ị bụrụ onye nchụaja na ị nọrọ na the altar maka na abịa na altar ọbụla a na-enwe those sacred items yes some of these artifacts represent those images are represented yes mana ọ bụrụ for onye ọbụla ọ bụrụ na ị ma anọ ebe ahụ every day ma ọ na bụrụ the priest onye nchụaja ma ị dị ya na-akpọkuchi gị n'anyanwụ ọ ga na-asa gị I can tell you ọ bụrụ obere niile na-achịkwa na obere niile all over the world ndị a na-eyi uzu okpesi na ha na-asa ha ekpere ana m achịkọwalụ gị bụ na onye otu isi ghọta ya na ọdịnala Igbo ma etu a nsikwa gị ka ọ bara gị uru anyị nwa na onwe anyị nọ na temple to solve people's problem. Yes, we need to call those entities of power to anchor them. But as we speak now, o nwere ndị their petition not before the entities of powers. O nwere ndị bụ na prayer request na ndebere na temple ebe angelo nke Chukwu ga na-afụ ya 247. It's special need and special prayers. Nọtara ya nke awa dị need maka na mkpọkọrịta anyị na ha tọ ebe anwa ha na-agagharị na-eme mma na-agọzi ndị mmadụ yes so mana etu aka ọ dị the children of the temple and the friends of the temple etu aka ọ dị mana enwere ndị bụ na
na ọbara uru ịnọ Lagos iwere eje dowe na nke ofu eze nwaanyị nwa na Nteje. It doesn't make sense. It doesn't make sense. It doesn't make sense. Because he nwere ike iji amụ onye abụrụ ezigbo mmadụ to be kind of abụọ ka m mesiti ya ka ịghọta ya mana in favor her than you. So imesina ya ọ bụrụ na o nwere ebe ihe mmụọ ma na o nwere ebe ị nwere ihe adọba ya. Ihe dị mkpa bụ recognition. Achọrọ m ka unu megoro upgrade na nghọta ọnụ na ihe gbasara ọdịnala. Everything I broadcast on stone. Ihe mmụọ na-eche eke uwe obi na ọ masịrị gị na gị na chi onye ụwa ga-anọ mana imewuru efọ now. Ọkpọ ya n'anyanwụ ụlọ ekwentị ka mmadụ kpọọ ọnụ na iwu na ị ga-akpọtụ ya n'omesi na iwu na ị ga-akpọtụ ya n'omesi. Onye na-eto akara akụziri ụnụ kindergarten level. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a nkụzi taa. So ọ bụrụ na o nwere okpesi gị dị na be eze nwaanyị nwa ma ọ na nke onye nwa ma ị dị ya. Ụfọdụ agba m ka m gwazie ihe ị mara o nwere ụfọdụ ndị mma na-eje ana ndị mmadụ ego na ha adụbara okpesi ha na be dibia ọ na be eze nwaanyị. Ị na-akwụ annual dues for space. Ọhụwa ndị na-eme ịma ọ na-eriri iri ofu ihe m na-achịkwa ahụ ịkwesịrị ịkafe to that level. O nwezie mgbe ị chọrọ ịbịa bụrụ okpesi gị agbakọrọ dues arias. You can leave it. Chụọ onye ụwa owu mmụọ mana imezigbo ụdị mistake ya nwa kụọ chi gị n'anyanwụ ma ọ bụrụ na o nwere ebe ị ga-adị. Akụziri m ndị mmadụ how to erect their altar. Yes, if na onwere mgbe ebe ị nwere ike ịdọwa wienu, yes, ị nwere ike mmadụ a na-ebere ya as third party mana o nwezi ebe ị erect ya altar. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi send ya meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ya gazie. N'echa vidio a metụ aka na share button ka nwanne gị na nwanna gị wee mụta ihe na ihe a nkụzi taa. Ya gazie.